Onye ụwa, mmadụ ọ gwatụla gị okwu ọjọọ, ya adịghị ka ala meghee ka ị dakpuo funyụọ anya? Ụwa kpuchitụla gị ọnụ n'ala, mmadụ ibe gị ewere ọchị saa gị ahụ? Ọkwa ị hụrụ ọnụ akọrọ onye ụwa, ọ bụ chi ya ka a kọrọ ya. O nweghị uru ị bara n'elu ụwa a. So otu akwa ka ị na-eyi kwa ụbọchị, ọ bụdị sọsọ otu akpụkpọ ụkwụ ka ị nwere. Leenu ka ị dị ka anụ ọhịa. Ị jọgburu onwe gị na njọ. Ị bụ ezigbo iti kajara akaja. Ihe ndị a bụcha ihe ụmụ ụwa pụrụ iji ọnụ agwa mmadụ ibe ha. Nwaanyị a, ị bụ osisi kpọrọ nkụ. Nwoke a, ụwa ajụla gị. Ndị ibe gị arụọla ụlọ, lụọ nwaanyị, biri. Ụmụaka ibe gị akpatachala ego. Ụmụ agbọghọ ibe gị bicha na nke di ha. Olee mgbe ị ga-aba uru? Ụwa nke gị ọ pụrụ iche? Okwu mmadụ ji ọnụ agwa mmadụ ibe ya. Okwu ndị a na-agbawa obi. Anya mmiri so ya anaghị ata ata. Echiche ya na-eru n'ime nderi. Okwu ndị a na-amịkpọ mmadụ. Mmadụ adịrị ndụ nwụọ, i cheta ihe mmadụ ibe gị ji ọnụ gwa gị, i were anya mmiri jụọ chi gị ajụjụ. Ọnụ akọrọ onye ụwa kwesịrị ime ya ka ọ gbasie ike, ka ọnụ kwuru njọ mesịa kwuo mma. Oge echi abụghị nke mmadụ. Uche na ọnụ mmadụ abụghị nke Chukwu. Harawa ọnụ akọrọ onye ụwa bụ chi ya ka akọrọ ya. Ndewonu, abụ m Ugochukwu Benedict Alugwe na Nwaada Sọpụrụchi Ann Alugwe. Nọdịnụ mma o.